n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Bịa Chukwu Mmụọ Nsọ, ṅụjue n'obi ndị kwenu, mụnye n'imefe ọkụ nke ịfụnanya gị. Zipụta mmụọ nke gị ka ikezie fa, ị ga-eme iru ụwa nke a ka ọ dị ọhụrụ. Arịrịọ, o Chukwu onye si n'ife nke Mmụọ Nsọ, kụziere obi ndị kwenu, mee ka anyị si n'ofu mma afọ nwee ezi uche na aṅụrị oge niile site na ntasi obi site na Kristi dị nwe anyị. Amen. Gị bụ dị nwenu ga-ekpughe m ebrigbo ọnụ, ka ire m wee gbasie otuto gị. Gbata ọsọ nyere anyị aka, o Chukwu, osebụrụ ụwa gbata ọsọ nyere anyị aka. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Ekwe m na Chukwu, Nna onye pụrụ ime ihe niile, onye kere n'igwe na ala, ya na Jesu Kristi, okwu nwa ya eze anyị, onye a tụrụ ime site n'ike nke Mmụọ Nsọ, amụọ ya na Virgin Maria, ọta afọ n'oge nke Pontius Pilate, akpọdie n'obe, ọ nwụrụ, enie ya, ozida na mmụọ, na mbọsị nke atọ o si na ndị nwụrụ anwụ pụta, lago n'eluigwe, nọrọ n'aka nne Chukwu Nna, onye pụrụ ime ihe niile, ebe afọ ka ọ ga-esi bịa kpee ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ekwe m na Mmụọ Nsọ, na nzukọ nsọ Katọlik, na mmekọ nke ndị nsọ, na mgbagharụ nke njọ, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebebe. Amen. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafe n'igwe ndị ebere gị kasị mkpa. Ife omimi nke afọ nke mbụ, ka anyị lụọ ka Getsamani, ka Jesu site afọ na mwute wutere n'obi na ọsịsọ mme nke soro ya nọ. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen.
Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi, ma kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafe n'igwe ndị ebere gị kasị mkpa. Ife omimi nke afọ nke abụọ, ekedo Jesu n'ide n'iru ọra mmadụ niile, ezite mmadụ nkịtị ka fapịa anyị ịtarị. Nna anyị nọ n'eluigwe, ka otito dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu.
Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta na ikpo niile n'ụwa ebebe. Amen. Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafe n'igwe ndị ebere gị kasị mkpa. Ife omimi nke afọ nke atọ, ndị agha kpara okpogwu kpube n'isi Jesu, fa na-akọcha dị nwe anyị, na-asị ya, ekene eze ndị Juu. Nna anyị nọ n'eluigwe, ka otito dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa a dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen.
Ekene Maria, jupụtara na gracia, usebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amalị ọnwa anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta na ikpo niile n'ụwa ebebe. Amen. Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafe n'igwe ndị ebere gị kasị mkpa. Ife omi nke afọ nke anọ, ekpegbue Jesu ka ọ nwụrụ, o wee bụrụ obe dị alụ ugboro 3 ka ọ daa n'ala n'ụzọ nke buso okwute. Nna anyị nọ n'eluigwe, ka otito dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amalị ọnwa anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi
ma kịta na ikpo niile n'ụwa ebebe. Amen. Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafe n'igwe ndị ebere gị kasị mkpa. Ife omi nke afọ nke ise ka Jesu ruru n'ugwu Kalvarị, ndị agha nara ya akwa ya, were nnukwu ntụ igwe odochukwu nwa n'obe. Nna anyị nọ n'eluigwe, ka otito dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa a dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụta na gracia, usekpuru ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na abalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, usekpuru ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na abalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, usekpuru ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na abalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, usekpuru ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na abalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, usekpuru ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na abalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, usekpuru ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na abalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, usekpuru ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na abalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, usekpuru ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na abalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, usekpuru ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na abalị ọnwa anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, usekpuru ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na abalị ọnwa anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi, ma kịta na ikpo niile n'ụwa ebebe. Amen. Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafe n'igwe ndị ebere gị kasị mkpa. Ekene eze nwanyị dị asọ, nne nke ebere, ndụ anyị, ụsọ anyị, nchekwube anyị. Ekene gị ka anyị bụ ụmụ Eve achụpụrụ na akpọku gị, ka anyị na-esitere ume na-eru uru na-akwa akwa n'ụwa anya mmiri nke a. Ya bụrụgharịa onye na-ekwulu anyị, nekwasị anya ebere gị. Ekpe oge nchụpụ anyị afọ gasịara, gosi anyị nwa afọ gị dị ngọzi bụ Jesu. O nne dị afọ ọma, dị ịfụnanya, dị ụsọ, Virgin Maria.
Yọbara anyị arịrịọ nne nke Chukwu dị asọ, ka anyị wee tosie ịnata nkwa nke Kristi. Arịrịọ: O Chukwu, eso ofu nwa ya ji ndụ ya na ọnwụ ya na mbilite n'ọnwụ ya gotere anyị nzọpụta nke ndụ ebighị. Anyị na-arịọ ebe anyị na-elu maka ife omimi nke rosary nke Virgin Maria dịkasị na-asọ, ka anyị na-ese ofufe niile dị n'ime ya wee nweta ife o kwere anyị na nkwa site na Kristi dị nwe n'anyị. Anyị agbaba na nchedo gị, o nne nke Chukwu dị asọ. Anyị nenekwa na arịrịọ anyị ebe mkpa na-akpa anyị ma na-azọkwa anyị n'ife abụ na ife dị egwu. Biko, Virgin dị otito na ngọzi. Amen. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen.